Umuaga, because you have a small problem. You have to live up a month. Ah, bless you, Tony. Aneke. Blessed Tony, Aneke there, man. You know, so by inside, you know, or Gabani inside, inside. Can you imagine? Watching from Abuja. Na batona agwa ebo shesera na agwa ebo no wanine na agwa na ya bu shesera na ebo no wanine share the video na agwa ebo share na agwa ebo no
Akanabia unemu.
All the co-workers going online and can buy offline. All our Google. Aneke any single two the chase person. No, they could have been one dollar. The men of Makisa Lamo Petit Aneke National Dalo. My former PG. Honorable Hilary and Managing Director CEO of Larry Lost Pens. Obodoeze. I can share them. Oh, you my being. That's a lot of Umuaga. Na share them. Now watch live and direct in Ahuka Oshiaga. I like the Umuaga and I share them. Makiswela Moko TV. Then, can you the security I will want everybody out of this place. Can you hear the security security should remove everybody. Security should remove everybody here. I cannot be on online.
Deme, Aneke n'unu. Hey, aga. Itu di kayak mana? Ini pun masih di kalau guys. Because dia belum dibawa. Deme. Ekene. Ya balik. Yes. Deme. Deme. Nukumade. Nukumade. Deme. Deme. Aku tahu bela aku mana. Ayekene. Amaji. Aku tahu bela. Ya balik. Confirm. Deme. Ayekene unu. Na esola na Moko TV na agwa ya bi sheso na agwa ya bi no wa niile Chijoke watching from Borno State, Meduguri. Na agwa na ya bụ nshi eso na ya bụ n'ụwa niile. Joshua Chinedu odogwu n'Istanbul ka ebe ị nọ ịkarọkwa ya.
Umuaga na-ekele unu deme na waikonu Oshimiri the second I don't know. Oshimiri the second. Oshimiri the second. Oshimiri the second. Aneke. Bamidele Junior watching from Malabo, like Obodoeze, one of people of Umuaga. I can have an Aneke. I can have you on Obodoeze by Green. Yes, confirm. Aneke Nunu. I'm number one.
So I result. You only just 2 minutes. Cause the chief will go for a result. You got any habit. Umuaga wagokwe m ike m since ụtụtụ onweghị heri anyị nọkwa anawakwa m deme ọ na-emeche ya akwamawa ike m odogwu n'Istanbul na-enekwa ya ozi gị deme ya anyị ekene gị odogwu n'Istanbul anyị na-ekene gị Umuaga na-ejidekwa m n'ọrụ mmewetasịkwa moto m ji ana akụ nchọwa ebe m ga-ala ha na m ahụ ozikwa moto ga-ama ka ga-akpọ resọt nsogbu adịghị result baya na-eche Umuaga PG na-achị ịkpọ result anyị emeghite na ya Chief Betus Onya anyị eji akpọ ya bụ result yes biko achọrọ m ka onye ọbụla ghọta na anyị judge bụrụ ihe a based on 3 criteria or criterias. The first criteria bụ mmọnwụ ala egbu evu a judgere ya ihe ibutekwa evu out of 100%. Ihe igbu evu bụ 20% of 80, okay?
Then mmọnwụ jukwa na-eju bụ mmọnwụ Zulezi bụ 30%. Okay? 30 plus 20 bụ 50. Mmọnwụ tezila egwu bụ 50%. So ihe ya na as a result bụ overall. Maka na nwekwa ọbụla mmọnwụ juru eju shọ ma ete egwu. Mmọnwụ na iju eju akala ete egwu. Ma ọ shọ ebutete egwu. We are judging it. So onye ahụ chọtabara ihe na mmọnwụ ma amagbu onwe mana ọ gụtata ha egwu ọ na-adakwa. Therefore, by the power given unto me, anyị na-akpọ adị mmọnwụ na-eshi itele egwu nwanụ. Aka na-abịa anụbekomozi. Nke izizi gbakwa first, nke ịbụọ agba second, nke ịtọ agba third. Ịtọ ndị ọzọ ihe anyị enye ha bụ appearance fee, appearance price of 5,000 naira. And anyị ebido na mmọnwụ anyị believe ebe nke ikpeazụ kpọrọ na ya agbado. Mmọnwụ ndị panel George as number 6. Enyi ọkamụbọ mmọnwụ ahụ ọ dị okwelu mma ijehe ọgụ transformer. Shan piju ụmụaka bụ ihe nwe ụmụaka now. There is nothing you can do. Enyi onye ọ na-edekwa mma afụkwa ahụ onye ọ na-edekwa mma mmọnwụ gọbala onye nke isii ya bịa kpọrọ 5,000 ya. Obu aja ọnụ Umeze. Appearance ya bụ out of 30 ụwụ 10%. Igbu efi anya out of 20% ongolu 10. And dancing ihe ongolu bụ 30. Ịgbakọkwa ha nche okpuru 50%. Onye agbara onye nke isii ya bụ 5,000. Magakwa life ọzọ mgbe ha kpọkwa result ana m akọtụzi ya. Ogwu aja ọnụ Umeze bịa lụrụ 5,000 bụ kedu eji ike position. Other appearance out of 30%. You
position. They are 5,000. Appearance here, out of 30, yeah, you need 13%. If we have out of 20, you will be 13%. Man, if you do, what the government is 13%. Good money, the balance. Think about what I am, about 56% on your balloon. They will 5,000 naira. 1, 2, 3, 4, 5. Oh, you two know that. Okay, how about it? Mount Basilo, first, second, and third. We don't have this reaching. Mobile third position, okay, Mamu Umezi. Appearance here, 14 out of 30. Equals was also 13 out of 20. Malise, you know, 30%. Obakubai of 57%. Ubayabia, because I'm on the top of side, we only 25. They were second 20. The balance cost opposite 50,000. 50. Education. All about 10th position. Mobile second position. Okay, Mama, Umuaga. Attention appearance. Even 15 over 30. Appearance over 13 over 20. Appearance out of 50 over 35. Enugu Istanbul, they hang Umuaga. Cheap gospel watching from Lagos. Objection! Okay. I have to. No. I have to reply. Demonte. Hello. Yeah. Demonte. Chelo. Biko. Chejikwen. Yeah, chelo. Chelo. Yeah, what? Chelo. Chelo. Ya bale. Aneke ne. Yes, all alive. You will not change my decision. So it's better for you to okay, now, there is a reason. PG. Number one, come on, PG.
First position. Fine ball, fine ball. Akuna anisha go result. Bye bye na anawa gwem. Ayeke nunu. Ayeke nunu maka isere amokweti Martin Sese ya balunu. Mere maka isere amokweti ba ni eke nunu. Anawa mdi ay gwem me wote moto. Ashigwa mondo Umuaga hati yele mego nawa mo hekwo ho. Nawa mo otu a. Ben ya naru n'oge. Mana ide kene ndo Umuaga on den kai bu habo. Aga na promote ya na eme no Umuneke. Egwo ya. Thank you so much. Ya bari guys bu nem. De men o. Ya balu ni ne. Odogun Istanbul. Aneke na Joshua Chinedu. Amen. Abalege. Martin says thank you so much. 12, 13, 14, 15, 18, 20. Umuaga na ashena mmanwụ ma bịara ebe egwu. Ke na ọnwụ ise. Ebe ọnwụ ise. Ọ ma bịara ebe egwu nọ na mgbe ụmụ. Ibe egwu nọ. Ebe ọbịa ka egwu. So ọ bụ na ọ otu a. Okay. Martin says I'll do that. Bye bye. Bye bye no.